ya na-emesi ife ka anyị na-agwa ụlọ na Ọkịja na-agba ego mmiri wọcha na otu o si eme ya naturally ọ mara ya ama from ụmụazị ihe ọ na-eme na akụchala ya na mkpụrụ ọkụchie ya emisi ọjụ na ọma mmiri na a ga-eji obodo oyibo bụ ụmụazị Igbo after all set and done mgbe nwa na mmụọ na-alụ ọrụ omechi opi na-ede ọgba mebie the team kwuru na be nna ya ọ dị adị nna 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 ya mere the team wepụta ọbụla ka ọ gbara so ya kpatara onye mere ekpele onye metụrụ aka ọ dị mma ụfọdụ si na ọ na-ebute ike ụfọdụ si na ọbụrụ mmadụ na ọkala mmadụ ọkala mmụọ so bụ na-aghọta ụmụ ọchịa dị original people ga na-eme omenala otu ndị gboo si eme ihe that is ego mmiri nwa na Ọkịja ịdị atọ onye na-ekwu ikwu n'okwu ego ime na everything obodo first bụọlị mkpa gị ka ọsọ ọbụọ ya before enwere much time just to watch the video no say much Igbo anya bịakwa na ọzọ ịnepụ anya nakwa na Ọkịja wee na-ekwu na ife ọ bụ anyị nọ na nke onye na-akpọ High Chief Native Dr. Ego Mmiri one of Ọkịja ya wee sị na ya nwee alụsị na-ekunye nwa alụsị na-ebunye ego na nke ka anyị nọ ugbu a ee ka a na-ekwu ihe afụkwa ọ na okuke ka anyị nọ ugbu a sị na ọ na-agwụ n'ele anya ka ị na-anụ maka ya ọ nọba chọkọpụta n'iru akwụkwọ mana anyị fọsigidere ya o wee kweta na ya pụta n'iru akwụkwọ o wee gwa arụsị okwu ya na na-agba wee karịa wee kweta na ya pụta na nke ka anyị nọ ugbu a ọ bara oriri ji na omeze ihe anụlụ onye na nke ka anyị nọ ugbu a wee na-ekwu na ife ọbụ kpọtụrụ ya ife ọbụla bụ ya ya ị nwere ife ọbụla bụ nsogbu ị nwere kpọtụrụ ya a sị na agwa wụrụ onye lụọ ọkụ were anya wee fụ ịchọ were anya wee fụ ịkpọtụrụ ya nekwele gị ya karịa bụ oyiyi na ya bụ nsogbu ị nwere ma afịa gị na-ada ada ma ị na-ebu ngwongwo ọnya bụ the new update enwere Ọkịja o kwere apụta n'iru akwụkwọ mana anyị gbagidere okwu wee mezie wee pụta n'iru akwụkwọ gbasịa alụsị okwu na nke ka ọ na-agbụ ya nụle onye a na-ekwu maka ya ego mmiri one of Ọkịja n'okike ka anyị nọzi ugbu a onye na-ekwu na ife ọ bụ ọ na-abụ n'ele onye na-anụ maka ya since na-anụ ego mmiri nke izizi na Ọkịja kwere apụta na soshal midia mana anyị na ya na-agbakarịkata wee kwe na ọ ya pụta mmiri akụlụ na-emekarị aka na-emekarị wesịka anyị were anya abịa fụrụ na ife ọ bụ ị na-azụ afịa na-ada ada ejighị ụgwọ ekweghị akwụ ị na-emekọ ihe wuchi ndị ọcha ị na-ebu ngwongwo ịbụ na ihe amali a gbadara ya na o jere obodo ebo ka esi ekpunata ya menu man na si n'owe ya asị na ọma nri ya wee mụ ya wee na-ewuzi ewu si na ya rapụta n'iru akwụkwọ anyị na ya wee gbagide usi ụka wee kwetazie na ọya pụta bịka ọzọ Igbo ndụ ka ọ gwa ndị mmadụ ọya olu ya afụ ya na-ekwu maka ya were ụmụ eke na-anụ maka ya makwali ya anyị na-eghe ya karịkịta na obi ka anyị nọ ugbu a na-efe ọgwụ nọọsụ Igbo ndụ ka anyị na-anọ n'ụbọchị tata na ego mmiri na-anụ maka ya anyị na-emegidegwe okwute na ya pụta n'iru akwụkwọ ka o wee zụwa ndị mmadụ ọya ma obodo ebo ka o si gburu ntị ema nọdụrụ izu na ọma mme na ọma mme ọma dọgide ma na spirit bụ egwu ihe dị naanị bụ egwu okpere ya ekpere n'ele ometụ mmadụ aka n'ele akụkọ ya wee karịa wee si anyị bụ journalist na press ejefu ya ọ na obi ka anyị nọ ugbu a anyị na-ega akarị ugbu a a sị na na-ekwu ekwu a na-eme eme onye nwaanyị na-ekwu maka ya na-akpa ji ike na Ọkịja na-eji alụ ọlụ si obodo oyibo wee nata omenala wee chụnata fụrụ obodo ọ na-agbara ọsọ na mmanụ mmiri anyị na ya nọ onye okpere ekpere ọga akụkọ ya wee na-aga azụ ụwa niile anyị wee sị na anyị na-anya akarị ọnya ka ị na-arụ n'ife onyonyo nwa onye lụọ ọkụ ọfụ n'anya akara ekwentị ya na-eru ebe ịda ụtụ kpọọ na fon enwe problem kpọọ obodo oyibo ka o si wee chụnata ya n'obodo ọsọ na mmanụ mmiri ogbu onye isi ọ nọkwụta na onye emebi ego ji maka wee begharịfụ ụzọ Igbo mere ka nkụ ya nwechara ego ọ chọrọ ihe ọ ya bụ ọpụta ogbu obodo eme na ọ chọrọ iwe ego obodo Igbo ego ọkụ mara ọkụ ọ bụ kunuzi onye ogbu anya ka a na-anụ maka ya onye metụrụ aka ihe na-eme ya dị mma nwaanyị ọkpụ ule ka a gwara mbọsị nwa under 2 weeks ọkpụ ule ya since 4 years 5 years tachi ozugbo na o metụrụ ya aka onye okpere ekpere mụsa mụrụ nwa for almost 8 years kwuru nwa n'ike ụdị ya niile na-ede n'ụzọ obodo ebenata depata ike ma ọ bụrụ ike kọpụta na ọdịnala debe nna ya anyị na ya anụzi onye ugbu a kwunu nụzi onye ya in a short form anyị na-eri ka ogodo akụkọ nọ nsogbu ọbụla ị nwe ma ebe ọbụla ị nọ na-afụ ya onyonyo kpatụ ya n'akara ekwentị ya dị ebe a WhatsApp ka ị were anya wee fụ maka nwere ike na-achọ solushon ebe yere mara ọdụ n'ụzọ ọkpa ị na-achị aja ebe ọ bụla ihe ndị ọzọ megoo erigo nne ọ bụla ihe ndị na-eme wayo
just a little bit test go a little bit give father ego mmiri na maka evie o kwere agba n'iru akwụkwọ anyị force gidere ya for almost 7 months ka biri wee ya ka agba n'iru akwụkwọ wezi ndị mmadụ ọya na ụmụkwe ndị tọrọ atọ nwe ndị egwu ya o wee kwete na anyị ya ka lụgba akụ nduzi onye nna m ekele ri nne o nna m asị m ka ịmata onye ebu n'afọ gị na nke a na-etu gị ejimara gị ịkọ ọrụ ọra na eze yes yes nna m ekele ri nne mana ọrụ ka akara aka ịsa ịbịa visiti sinsi anyị na-aya oge anyị na-agba vidio ka ịkọwala ọra na akụkọ anyị na-anụ n'isi karị na onye mere ekpere iwe bido ndị eji na-agbụsị izu nwaanyị kwere kuru nwa anyị nọ n'imele for 8 years under 1 month 2 months anyị mụpụtara nwaanyị tiwe anyị nụka isi ewu sinsi ihe ya jụrọtara ife obodo oyibo si ma mebie ifu na ọ na-aga na anyị na ya ga-echekwa n'aka na nke ndị ajọ iwe so dị n'ụzọ omenala anụ otu o si wee mmụọ sikala esoghị ife ọbụla ikpere ekpere omee ife ikwolu omee sobie n'ọgụ ndị ụlọ abịakwana alapụ oge ka ị bịa soro wee baa na nnekwu na-eme chụba nke mebie n'ụzọ omenala isi eme nna m ekelere nne kedu okwu ị na-atọrapụ n'ụbọchị tatara nwa anyị nụkara aka wee sị na anyị na-agaghị akara iwe ka ala anyị agba anyị bịa tụde ndị pres mana nke agha asụ na nke ajide ọmụnze bụ nke na-efu agwụsị na-emeta agwụsị na ya agwụsị na mama ọnwa nke mụrụ maka ezigbo na karịa na ọmụsị ka ebute mbasị mbasị ebutefọ nke egbuchi ọ na-asụ na onye mmụọ na-edu ọgbakị ọtọ aba mmụọ na-edu gbakị ọtọ maka emebi ihe a na-asụ nsọ amụ apụọ na like kedu ihe dị iche iche ị na-agwụkarị maka anyị nụrụ akụkọ onye atụrụ ime for 8 years imeri okoro nwa wutin to musa ebe otu isi gwaba ebe na mụ afefe na-egwu ya ka na-agwọ egwe na ịchụ aja nwa onye isi chụ aja adị mma agwọ ọgwụ maka na amasị ọbụla aja ewetara ọgwụ ewetara ọnwa karịrị aja aja m ije n'ụlọ ụka ọja na ebe dibịa ya chụ aja ọnwa ya fọ ka mma dị elektritas na ide ọ ndị amasị na ndị enwe nne na nna efu ndị ahụ ọnwa adịkarịrị nke ndị ọma ekwefe ka mma ya ọ bụ ịchụ aja ahụ ya nwa karịrị aja agwọsị ọnwa ụlọ dị n'ọgwụ na-adabụ isi ebi na akwụkwọ ndị ụka ọ dụkwụ na ya ka Jizọs preach si na onye efu na ya nke ị nwekarị nwanne gị nye nna m anyị kenere nne anyị kenere nne abịa na nke egwu ọrịa a na-agwụ strok onye mere strok a na-agwụ ya achị ere ọkụ ịgbawa isi nwaanyị dị ime ma ọpụọ dị ime ọpụọ ejuo ya afọ ọ na-abụ dide bụ afọ n'afọ ọ na-amụ nwa ya ọ gbagoro n'ụwa atụ dide dị ime na nwa afọ n'afọ ọ na-eme eji dide were nwaanyị ahụ onye na-eme awọ dị ime ọpụọ Igbo bụ na nanụ ya onye ọdịnala na-eme otu ndị gboo si eme ego mmiri dị special nna Mike na-eri nne dịka ndị na-emekọ ihe wuti ndị ọcha ị na-arụkwa ọrụ fa ka ịkọwa nke ahụ na-emekọ biznes wuti ndị ọcha ị na-atụ ọrụ na-apịa ị na-anya aza ajụ ese n'isi ihu mmanya na-eme ọzọ ọ bụrụ nke a ga-eji mmanya were mmanya ọ bụrụ nke eji ọkụ na-eji were ọkụ ọ bụrụ nke eji aja na ekpere wuchi ọka ndụ ọnwa ị na-atụ ọrụ ya na-apị ya ọpịpị eji ụgwọ so ọ bụ ka mụ adị agwọ ma ọ bụ dị na aja wetọfụ ndị na-ebu ngwongwo ịghọta ihe min banye ndị na-egwu na ara gbọrọ yara n'ihu soshal midia agba afa n'isi onye amaghị amachi dị mmadụ ọzọ maka ọrụ ngwa gbọrọ ya asị onye ọbụla ụzọ gịla ma mgbe na-ebe anyị n'ijikwa ese a na-ebe ebe ogwu ọ bụ egbu ahụ bifo ọ na-eme ntị na esi ka anyị azụ fọs ma na iji ije aja nakwa maka mgbe anyị jebere gịnị ka o jebere eto ya na nke ọchachasị gbutu ọchachasị gbutu mba nna Mike na-eri nne anyị nụrụ nọ na iju na yara eme ihe anụ m na nna mere ihe nna mee n'opụrụ ebu na bonu o wee lute na generation nke gị isi na ịma mme na ọka ije chụta ego anyị nụ n'obodo ebo ma na-edistọbụ mpanata gị emere m uche mana mụọ megote oyibo mmụọ ma eme uche nke mma ji mere oyibo ma ya ụlọ akụji mụkwụ na aba na asụ ozi na-enye ụlọ m
so kwa sababu kuna fund na wana yana deka asiri na nation of the world na Nigeria otupe asenya o kono ma aga mo boda ezo kwa no onye mere ekpele oga o ka buruze jo afọ o ka na buruze afọ nam afọ mbu na afọ nam kan o na bo afọ ma afọ ma yeji onye ji ezo àwọn afọ mbu na afọ nam kan ji e bu kan afọ rosi afọ dia afọ nam kan ji ma na je ni wo mo eku na ko ni alosi aye ku oku ma nwe je afọ alosi ezo nna m eke na-eri nne ndị udu pụrụ iche wee sị gị jide ka iji na ọbụla sa jide ka o ji na ọ na-eme mma ka ọ ratụ anyị ebe anyị na-abịakwa na agba nke ịbụọ n'ọkụ nkotoli anyị abịa na agba nke ịbụọ nke bugoro short video anyị enye unu emezi anyị enye unu the whole biography of him na mbọsị oge elekwokwu iwe anyị ga-abịakwa pikchọ chara iwe niile ka uwere anya unu na-afụ kpọtụrụ ya n'akara ekwentị ya n'inwe nsogbu a ndị a gụsịsị ugbu a ka iwere anya gị nene ma ị n'obodo ebe na ebe dị iche iche jọs n'akara ekwentị were anya gị nene ịgba live video with nyanwa ifia ọ na-eme iwere anya gị nene yes yes ego mmiri special na Mike na-eri nne wee sị ijide ka iji ya sa deko ji na ọ na-eme mma wee na-asị otu isokwu aka ọtọ wee na-eme wee na-agaziri gị onye mere ekpere ọga onye mere ekpere 122 ọga wee sị ijide ụfọdụ sikwu ọnụ ọgwụ ka ijizi anyị mara ọ bụrụ ọgwụ ya ga-esi ka anyị na-agị n'ụtụ n'ọnụ yes i believe na nke a na-akpọ oke ite oke ite dịkwa oke ite dị ma ndị na-egbu ma ya ba na-egbu oke ite si ezi na mmadụ wee na-egbu yes nke eji mmadụ egbu na-enye nsogbu onye egbu oke ite wuchi ahịa na ahịa ndị gboo ji egbu ya na nke a ka mma ma nke a bụ nke ya na-etisi mmadụ eti imeli ụzọ ti nke a bụ nke na-enye nsogbu olu echi na ya moto ofu nwa aka ya dị ntụ ọ na-adị ntụ dọmị ka ha na-adị mma ego mmiri special na Mike na-eri na-ewesị ije ka iji onye sa jeko ji na-eme mma anyị ya agụlite ebe a ka ọ na-enegoro ndị a ka a were anya fa confirm mụọ baya calling n'ihe ndị ọzọ niile anyị ka na-eri na-esi ijide ka iji onye sa jeko ji na ọ na-eme mma ego mmiri dị special 1